Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, afọ ọma nọ, anyị apụtakwarụla taa. Asị m ka chi afọ taa fọtara anyị ndụ, fọtara anyị udo, fọtara anyị ọganihu. Asị m na ife ọma ga na-emere anyị. Ụkwụ anyị ji wee pụọ dị mma, mana nke anyị eji wee bata ya kasị. Si na akara aka onye ji bịa ụwa na onye bido chake. Anyị si ka ezumezu mmụọ niile anyị na ha so wee bịa ụwa bịa gbara anyị ọgụ, kwuola anyị ọnụ anyị, mechiala anyị ọnụ ndị iro, mechiala anyị anya ndị iro, chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, eme ka anyị pụta ife. Anyị si na onye chụọ anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa ya nwụrụ. Taa nsi kwuo ya ka ọ ga-esi dị n'ọfọ ise. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ụmụnne m, isiokwu nji maka ya wee bịa tata bụ aghọm mmadụ ga-enwe ma ọ bụ na o chukwara mmụọ ya na ya so. Aghọm mmadụ nwere ike inwe ma ọ bụrụ na ọ neglect ya mmụọ ya na ya so. Nke mbụ, nke bụ eziokwu, bụ na mmụọ mmadụ si na ya na mmadụ so nwere ike isi, ụfọdụ si na be nne ya, ụfọdụ si n'ikwu nne ya, ụfọdụ si n'ikwu nne nne ya, ụfọdụ si n'ikwu nne nne ya, ụfọdụ si n'obodo ya, that is obodo ya. Ọ ndị mmụọ ndị a ka a na-akpọ ezumezu mmụọ ya na mmadụ so wee bịa ụwa. Mmadụ ị neglect mmụọ ya na ya so na-ebute ezigbote ụchụ pụrụ iche, nke bụ na o nwere ike iche na abụrụ gị ọnụ, o nwere ike iche na o nwere onye na-agwụrụ gị ọgwụ, ma na mmadụ bụrụ gị ọnụ. Nke bụ eziokwu na mmadụ ị neglect mmụọ ya na ya so na-ebu abụmọnụ, mana nke iji wee bụrụ mmadụ na o nwere ike ị na-eche na mmadụ bụrụ gị ọnụ, mana ọ bụrụ mmụọ bụrụ, ọ kakwa mma na mmadụ bụrụ gị ọnụ karịa na mmụọ bụrụ gị ọnụ. Nke bụ eziokwu. Ọ bụrụ na mmadụ pụta na-eme ndụ ya otu o si chọọ, na-elive life ya otu ọbụla o si chọọ, ọ mara ife mmụọ ya na ya so na-ekwu maka ya. Ifuru na onye ahụ dịka onye kpuru isi, and onye kpuru isi na-aga ojuhu mkpọrọ, nwere onye edu ya. Ebe ọbụla o tinyere isi, ọ daba, anything can happen to that person. Nwaanyị ma nwoke chukwara mmụọ dị n'ụzọ ya na-ebute ụchụ pụrụ iche. Mgbe ụfọdụ ọ na-ebute ọnwụ erughị eru. Eziokwu m. Mgbe ụfọdụ o nwere ike ibute anyanya. Mgbe ụfọdụ o nwere ike ibute aka nkọchasị, ọkachasị mmụọ eji wee gwube ngwuru. M na-ele emphasis ọnụ mmụọ eji wee gwube ngwuru, maka ama m how effective ọ na-adị and how disastrous ọ na-adị ma o bido ikpe ike. Nke bụ eziokwu bụ na onye ọbụla ya na mmụọ ya na ya so dị na mma. Mmadụ nwere ike ịgwọrọ gị ọgwụ ọlụ ọlụ, onye gwọrọ gị ọgwụ were isi ya bụrụ, maka na inwe backing of mmụọ ndị nna nna gị ha gwubere na-echekwa gị. Onye a kpatara mgbe ụfọdụ anyị nọrọ n'ụlọ ụka, mmiri a na-aba anyị ike. Ị na-ekpe from Monday to Wednesday, onye isi gị a na-eprichiri gị how to maintain faith, mana ya nwa adịghị maintain faith na ihe ahụ ọ na-asị gị maintain faith. Ya nwe agagosi onwe ya na-ekele part ya. Ihe m ji agwa ụmụ Igbo ihe anụ ha bụ na anọkwanụ m n'ọrụ a, anyị makwanụ mmadụ onye n'ime ha na-abịa asị ka alụ ọrụ ha ọrụ, mana gị nwa bụ ofe ka ị n'ọrụ, mmiri a na-aba gị ike. Ọkachasị mmụọ dị na ngwurube nna mmadụ ma ọ ikwu nne ya, ọ na-eme mmadụ taa mechie ọnụ. Ọ bụ na ịchụkwara ha, they can transfer to your children.
and mgbe gị na dike nwetalụ dike nye gị gaa n'ụmụ ya, inweta ụmụ ya inwetego dike. Mgbe mmụọ ji ụta megide gị ife wee gazie n'arụ ụmụaka gị ịmarụ na nke gị ekpugo. Ụfọdụ ụmụ nwaanyị anyị ị na-anya kịta gaa n'ụzọ ịfụ na ndị ara na-awekarị mmụọ, ndị mmụọ na-apịawa azụ. Ụfọdụ bụkwa nke ha metalụ onwe ha. Ị na-anya ife our girls na ashawo houses dị iche iche. Ndị nọ n'ụlọ agba ashawo karịa ndị nọ n'ụlọ ndị ashawo agba ashawo. Our girls ndị nọ n'ụlọ agba ashawo karịa ndị nọ n'ụlọ ashawo. Enwere ike mmadụ echukwala mmụọ ya na ya so nwere ike ime gị na-efili na your husband akpọgasị overnight. Ị na-eche onwe gị anya wee nne nwatakịrị nwaanyị ọ na-eso, ọ bụ nwatakịrị nwaanyị kwesịrị na-azara gị ụlọ na-akpọ gị aunty good morning, aunty good afternoon, mana onye ahụ ka di gị hazere because gịnị na mmụọ gị na ya so ị na-echukwara emego gịnị ejigoje condemn mmụọ gị ebe that man nọ. Elego so many allegations against you because you have failed to align with them. If I wanna have my eye make it, they will do it to you, provided you humble yourself. If I wanna farmer na fire make it, if it worst at worst they will take your life. At worst they will take your life. And in atakwa ọzọ you continue. So nwere ebe ị na-agba eje. Maka ndị na-eme expect na nwere n'igwe ha na-eje. All the heaven and hell you seek nọkwa n'ụwa. Ịchụkwa mmụọ gị na ha so you embrace heaven on earth. Ị na-echukwa ahụ ha you embrace hell fire on earth. Some of our brothers hapụrụ obodo a wee gaba obodo oyibo. O nwere ofu mkpụrụ mmụọ ha na ha dị na mma. Ọ bụ na goduru chi ha na ndị iche ha. O nwere ka esi gwachi ha ma gwa ndị iche ha na-ekwebe ha na-aga. Ị ga na 1 year, 2 years, 3 years, 4 years, 5 years, 6 years. Nothing to show. Mana emeka ịhapụ n'ụlọ na-agba ọkada ịhapụ n'ụlọ wee gaba obodo oyibo. Arụwago ụlọ n'ọnwa anyị. Mana gị nwa gabara obodo oyibo. Nothing to show. Ị da-ajụ onwe gị ese. Ị da-ajụ onwe gị what is happening. And ị na-ezi anya ifo years ị nọgoro abụrụ years ị ga-eneche onwe gị anya gbara aka nataba Nigeria. Maka gịnị? Maka na ọ ya adịghị ka ife ifele ịnata na Nigeria without anything. Some of our brothers agbapụgo ha anya from home. Nke bụ eziokwu na ndị ajọ mmadụ na-eme, mana mgbe ajọ mmadụ na-eme gị ihe with the backing of mmụọ gị na ha so, ịma na ịdị powerless. Afụgo m somebody mmadụ na-emerụ sex girl. O wefu na the girl nwere ezigbote gift, mana the girl amara gift o nwere, ọ mara mmụọ ya na ya so. This person wee jee na mmiri wee buru ihe wee gaa na mmiri wee jee buru ihe wee nye ndị otu the girl ka ha channel all the stars of the girl to her. It's because na the girl amaro ihe ọ bụ, mara onye ọ bụ. Maka ọ bụ na ọ bụ onye ya bụ chukwu mmụọ ya na ya so mmadụ ama manipulating ya like that. Some of all these our brothers ndị ọjọọ nwere ike ịgbapụ ha anya n'ụlọ. O nwere some of them na-ajụrụ ese ihe ha bụ go obodo oyibo. Ahapụ ha atagide afọ ebe ahụ na nwụrụ dị. Some of them bụ dibịa ka ha bụ mana ha mara ihe ha bụ wee jaba obodo oyibo. Mmadụ echukwara mmụọ ya na ya so na-apịawa azụ. Ọ na-eweta ọnwụ ike. Ọ na-eweta disappointment, failures upon failures. Ebe ọ bụla ịkọrọ aka ọkpọchie. Ilute ndị mmadụ niile gafecha afọ ga-emechi ụzọ. Is it not high time you start asking yourself what is going on? Ono olube. Mgbe ya ebini. Ọ
Even if you're angry with your situation, you cannot make a positive move. If you are comfortable with that situation, there is no way you make a positive move that will change your life for good. I tell you, you will die like that. And it will be so painful for you to die, and then when you discover that there is no place like heaven that you are going to. Igbo bi n'elu n'ọla ka anyị chukwanụ mmụọ obodo anyị, mmụọ anyị na ha so wee bi ụwa. Let them stop destroying us. Ọ maka na anyị agbakọtaghị azụ wee nye mmụọ ndị a, mmụọ anyị ji wee gwube, mmụọ ọbụla anyị bụ Igbo. Isi Igbo anyị na-aza, isi Igbo anyị na-aza. Whenever a man's shadow leaves him, he is dead. A man that is still alive walks with his shadow. Mana onye ọbụla shadow ya hapụrụ anwụọna. How can we be answering ndị Igbo? Mana ihe anyị ji wee na-aza ndị Igbo is no longer there. And you expect to be doing well. You expect everything ị na-eme ka ọ na-agalụ gị. O nwere ike ị na-awọchi ma ị na-asị na ihe ị na-eme na-aga, hapụ onye nke a ka ọ na-akọ eri. They have not remembered you. By the time fire apịawa gị azụ, you wake up and you will not see any of those things. Oh yeah, I think it can lock. You wake up and you will not see any of those things again. Now that you are still enjoying that relationship, now that that money is still flowing, now that you still have peace of mind, is the right time to do what? To ask questions and to settle more equally settle. Made the needful, make it equally men. Open a bro on your money, open a bro digo, what on your say give you go one more. Yaboro, Wabojin, Bobona. That one is optional if you want. Mano, if you bring money to come more and yaso, carry in a may have unnecessary accuse. I know name, more with them manu granite or in a fecas, nay, money de sindomi, nay, Holy Ghost fire. They lay very unnecessary accusations against your ancestors. As na what I could be na ngungu na ngungu ayo chie anya. Nwata tuachi ya ka otugbu onwe ya. Asi mu ụmụ Igbo nnataba ka anyị jiri n'nwa ka ofe rọrọ ala oziela anyị. Aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Ọ bụ na o nwere ife na-agbagoji ga gbanyere ihe m na-ekuzi n'ọdịnala Igbo nke nkuzi taa m ndị nke na-akuzi na mbụ. Money choka agbalụ gị afa ma ọrụ gị ọrụ mmụọ. Echefukwana biko dere message na my WhatsApp number na 070-373-11663 ngwa ka emesịa.